Ndewonu ndị ọma na-ege ntị. N'ezie Igbo dị ụtọ. Ihe dị n'ihu anyị ugbu a bụ kalenda ọnwa Eprel n'afọ 2021. Dịka anyị si mara, kalenda bekee nwere ụbọchị 7 n'ime otu izu. Ụbọchị 7 akpọrọ Mọnde, Tuzdee, Wenezdee ruo Sọnde. Mana kalenda Igbo nwere ụbọchị 4 n'ime otu izu. Ụbọchị 4 a akpọrọ Eke, Orie, Afọ na Nkwọ. Ọnwa Eprel bidoro na ụbọchị Tuzdee na kalenda bekee, mana ile anya na kalenda Igbo, o bidoro n'ụbọchị Orie. Dịka anyị na-ahụ na kalenda Eprel nọ anyị n'ihu, Orie gbara ụbọchị 8, Afọ gbaa ụbọchị 8, mana Nkwọ gbara ụbọchị 7, Eke gbakwa ụbọchị 7. Ọnwa Eprel gwụrụ n'ụbọchị Fraịde na kalenda bekee, mana ile anya na kalenda Igbo, ọnwa Eprel gwụrụ n'ụbọchị Afọ. Ndewonu. Aha m bụ Chimere Okoro.